zuike dịka ka arụ ilu tọsa ka aha nọ kara anata onye na-egwu egwu adịghị ezu ike Mekus. Oya meta. Onu dia tiye na so. Cheputeli ambi. Cheputeli. Ai. Inata gratuity nwa ka lute Lagos bịa feala anya arụrị nne izitakwuru na ego nni bịakwuo fie arụ mana eji Otika Lagos ami rute kwani ko ni akare ami rute hotel ami rute Lagos ma ke ko no tengi shiri aga kon Lagos omi ka Lagos onon Ame wezego enye mbane limpam. Ali mshona kange gojuma ga Lagos. Nyanya gogokula nikeno. Ujo wa undinya. Ngi sike na nwata kenya tawangu anwu na direm. Papi, Mekus, Papi.
Ngaga Lagos ga chọpụta ihe ji mọmị anyị ji ọbata bekee mbụ. Kekwe n'otu ụmụ nwa ga-esi esi m aga. Ego m ji aga ezuru ego mmụta niile. Ihe m ji eme m gazi ebe a mọmị na-eze m ego m bịa kpọtazi unu. Onwe ihe ga-eme ụlọ ọpịa, onwe ihe ga-eme ụlọ nna ya. Mama nnukwu ga-elekọta ya anya. Ị na-elekọtakwa nwanne gị nwoke Chukwuemeka. Mama nnukwu eziokwu na-ese gịnị ka a ga-agwa ya? Unu agwa ya na m gara ọrụ. M ga-abata, m ga-spend just only one day na Lagos. Ọ ga-ekwanụ. M ga-abata n'ọpị gwa gị na-elekọta nwanne gị nwoke. Mekus, ngwọta efe gị dị. Ole egwuregwu. Ọpị. Gee ntị. Na-elekọta nwanne gị. Mekus. Gwa akwa na-elekọta efe gị dị. Ole egwuregwu. Ozugbo. Iji agba moto. Ihe ọla agụrụ gị were ego ebe a. Zọọ. Nna. Mekus gị akwa. Agwakwala mama nnukwu na nnukwu unu ego. Unu emekwala ka ọnwụkwa ego a. Enu na ya. Ozugbo. M ga-abata nụ. Ọ ka m ga-anwụ mọmị ma ote mọmị dị. Ngwa dị ihe na. Mekus ngwa. Ọpị. Jikwe nwayọ na ihe a mere gị n'ụkwụ. Good afternoon. Anna, Kadu. Ebela. Hello, Tidi. Nke bịara dịkwa mma. Ọ bụ ahụ mama. Ha akwapụla m. Ma ha akwapụla. Nwanne papa gị bịara ebe a, ha niile akwapụ. Kemgbe oke a mere? Ọ tụtụla anya. Kekọ n'ebe ha nwaziri. Ama m ebe ha kwagara, mana ọ amaala onye m ebe ha kwagara. Batawa n'ụlọ ọ batazie ya gwa m ebe ha kwagara.
Achọrọ m ha wepụ nkata ebe ndị ọcha na-agba egwu. Na-apụtara nke mma. Achọrọ m ebe ndị ọcha na-agba egwu ka m nwee ike na-amụta tesha. Akụkọ tesha nọ. So ofe niile na-agba na milani. Anna. Ama m sika na ngwe no. Onye gbara ogologo ụzọ. Anna, ị chọrọ ịmụra? Nwa anyị bụ isi obi ga-adị. O nwere akwa nọ n'isi dị ebe ahụ, ị nwere ezi ile ga-ahụ. Ndị na ebe echi n'obodo, mkpọrọ m ndị gbọrọ na mma kwabara m. Akwụghị ihe okwu. Ụtụtụ ka akpọọ chichara gị ebe ha nọrọ. Ma ọ mere gụọ akwa dị ebe a. Sehingga memang ada ibu-ibu sehingga mereka cuma tak bersama orang itu menjadi orang berapa hanya pelajaran pembelajaran apa pelajaran jawab hati orang emang dia ni mencecer ni angkanya siapa Gini, aja harus menerang. Oh, ini cari pan. Ini mana depan weekend? Gini ni. Oh, mana ordinary kabur apaan? Ini. Na weekend ni promotion ke ba office na dia ni promotion. Jadi orang haburi. Ordinary kabur Louis Lando dai. Oh, ye punya buri. Ulu ti sini mana je ni na ni raya mana? Ini ni lara nya je ni dia apa? Ini apa? Kok kena buat pemisi ni? Ya apa ni? Okuli ni orang ni, ya apa dia serius. Terus aku ada motor ni kena. Kau nak mana masuk ni? Ordinary kabur ni. Amal. Asya sih mah haji dia di dalam gratuity. Gratuku. Akụkọ. Onweghị ma onye m jisi na-apụpụta nne m ụlọ ị na-apụpụta nne esuru n'udu akọrọ nwa akshọn niile eme na akaụntụ Mmadụ ya n'ụlọ gị gaa akọrọ n'ihe ụlọ ebe ahụ n'ishisha ya dị chọrọ ahụ akshọn n'ugbo gị n'ụzọ gara gburu gburu na nkata ka m taa kwụsị mmadụ chọrọ ụzọ na-awụ n'ụkwụrụ eziokwu disappointment niile m nyere na alaga nne otu m na-m siri mechaa ahụ si anyị ga-aga pati gị bụ onye disappoint n'ọrụ m onye na-arara arịra arịba onye bụ ụgwọ ọmụ na gị bụtụrụ ige chọrọ m niile mgbe njikere apụta mụ na gị zoro gwa ọbata Rose tụrụ n'agwa n'okwu eziokwu alagrị bịa kwado ụfọdụ ịkpekọta mkpụrụisi ka anya tụtụgo ọgba 2 weeks iche ndị ọkọlọ kpọrọ m gaa butu zita m ezigbote damas na blas ụlọ original sudapad iwere na-efegharị ụzọ ọlọ́run máa ń gbàgbọ́ mi níbi náà ní bàbá bí olóró ebi jí ọ̀pẹ́ tí olóró ní kò ké kàṣà. olóògbé àgbọ̀ ọ̀rọ̀ kó tí wọ́n máa ju ẹ̀rọ ìlọ́yà. káàmù lórí ìjà kan àwọn ọ̀gbọ̀n ìwọ̀sá ilé ìpínlẹ̀ ní ìgbà ọ̀hún lọ́sọ̀ bí o bá sì lè lọ́wọ́ olóògbé ti rẹ̀ láti lè lọ́la tí ìgbà lè ṣẹlẹ̀ ṣùgbọ́n lọ́la láti lè lọ́la ṣùgbọ́n lọ́la. We try and continue. Mana, everyone think I will do. Then we will do that. I'm not ready. Kama masala sana kubebe shona ko shera ko Looking at Anna Jolie like Pulos. bino ni ngalo ma ko Baba get to you. kama masala shera ko ai ko ko Rose. So we can ask. ko mo ko ta Thanks. amba ko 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 ama na ga ka fo mo ko ka ba ko bi to fe mi shi
Mommy. Anna. No, again. Anna. You almost graduated out of the zero in Lagos. Anna, if I had this check with women. So you always so cool. If I don't get it from Mommy, can you have me alone? Anna, because don't touch me. Can you have me alone? Anna, can you have me alone? Mommy. So you always so cool. Anna, so what is it if I didn't say, I'm going to see because State Agani, a Massimonio. Nothing. Look on us again. Hello. Anna, believe Anna. Get it. Somewhere in town. Somewhere in town.